a terrorist. They aid and abet terrorism. Yo, I don't have to sugarcoat it. I'm saying it just the way it is. Whoa, yo, polarization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want polarization. Let it start with Islamization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want them at all. They undermine kingdoms and they stole emirates. They destroy kingdoms and they build caliphates. Ilorin is gone, Sokoto is gone, Kano is gone, so many places are gone. Their target is now Biafra land. But we are saying that it's impossible. Biafra land is untouchable. Biafra land is incompatible. We shall defend Biafra land to the last drop of our blood. Sure, Biafra land is our heritage. Biafra land is our ancestral land. We refuse to give it up to any blood-sucking demons. Polarization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want colonization. But it's all Islamization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want them at all. They come with you that we say no. That you call them, we say no. They are now important killers to come and force us out of our land. They know people defend your land, yeah. They know people defend your land, yeah. Everybody defend your land against the invaders. Not only know, shine your eyes. If not, one day when I go sleep for Nigeria, wake up for Planning Republic. Yo, with a young Mr. Pro, I'm doing it, I'm doing it, I'm doing it.
Oko shebi and then G le shile kwa sa. Oshebi, fly by your man. It is late. I never. Braka. Sit down the look. Make them come take our land. We no go sit down the look. Purchase your tracks today. We no go sit down the look. Make them come rape all our girls. Everybody, we rise up. We no fighting, we just love. No be so. No be so. We gonna share every day. Family was wiped out by Fulanis. So Jackie boy you to call them terrorists. Because from the canoe you go cause war. Because you saw the bobo you go cause war. Makana Brugo no nigga wamunelua. Nanga when you find for another. It's not the time we go change for them. Change for them, tell them we know this zombie. When you go Kulia Poku Apagoya. They might not say I buy Igbo people happy marginalized. IPOBs happy brutalized. We no go sit down there. Purchase your tracks today. Make them come kill all of us. We no go sit down there look. Make them come take our life. We no go sit down there look. Make them stop the house like us. We no go sit down there look. Make them come rape all our girls. Purchase your tracks today. Instead of up, they take us down. Instead of right, they take us left. Buru the change. They promise to change, but we no see the change. Why you not let TV Africa? Are you not tired of killing them? There's not the time when we go send them for them. Send them for them, tell them we don't be zombie. We no go sit down there look. Make them go kill all of us. We no go sit down there look. Make them go take our lives. We no go sit down there look. Make them stop the house like us. We no go sit down there look. Make them go rape all our girls. This is la personne.
This one. Is your phone water resistant? Non water resistant group. Go inside. Go inside. Non water resistant. Come out.
Give me flag, give me flag, give me that flag. I was saying some certain things, but the thing anaha apota. So I'm not the thing aptabago. My voice aptabago now. My voice aptabago now because on aptabu. So on when I joke the on throw inanya iye fanyo bana a throw bogene boro kona toporonde banyi boro kona toronde mari nende anine neme sit at home. Those people are the one that are doing sit at home. Those people are the one that is claiming that they want Biafra. Those people in Nanya Kita, look at it. Onya made some people ne timbu unwe reason I get timbu. Now, if I know ba bu somebody na eku na ya ga-abịa zọọ gọvanọ na ihe a na-atụ akwara isi Ifeanyi Ubah ka a na-atụfụsị a na-atụrụ ha na main road and main road n'anya mmiri juru eju na mmiri ya mmiri zoro na ya bụ ani ebe ahụ Ifeanyi Ubah na-atụ ha bọọlụ kedu uru bọọlụ ga-abara ndị be anyị kedu uru akwa anyị na-atụ na ka a na-azọgharị akwa azọgharị bọọlụ ihe a na-azọkwa kịta bụ akwa and bọọlụ ka aka na-azọ ọ bụrụkwa ego imagine abịa sị na a ga-eke ndị mmadụ ya dịka 2000 pụta that day ibiwe they will still come out onye mere sometimes ndị mmadụ na-asị na our people stupidity adọrọkwa ngwọta na iyi usoro ndị be anyị aka dị soft enwekwa ime dị ka ha ga-ege ntị n'onu our people na-ene anya na-eklem native Biafra ọkwa ha nwa ga-eje sọpọtụ kwa Buhari na Buhari si ka ọ chịba ọchịchị ị na-ene ndị be anyị anya onwe ọ bụrụ ndị be anyị niile na-ene anya kịta na-abụ ndị na-ege ntị ọkwa the same anyị na-asị election no election who has shouting no election onye mere anyị ga-esi eti structure nke bụ na villages niile ga na-ekwu okwu about nwere onwe anyị not only on radio not only on Facebook ka anyị na-anụ n'ụlọ si eti structure ga-eme na ndị eze na ndị ọzọ ga na-etinye ọnụ n'okwu maka na ọ bụrụ na ịgba nkịtị ndị a bụ ihe nwe ala Igbo no matter however you use your hand to do it ndị government of the whole world listen to these people and anyị na-ekwu okwu sometimes unu fụcha okwu anyị unu ewere etu na gota ihe unu eke ha bụ akwa o sere isi ya ihe unu eke ha bụ bọọlụ and na-ekosa atụ ya ka ụmụ ọkụkọ na-enwere agụ na agụ and look at how our people look at go slow na course ihe ndị bịara ahịa ga-abịakwa ahịa na ana eji maka Ifeanyi Ubah go slow ga course na look at moto mebichara emebi look at moto mebichara emebi pap kịta n'ụzọ no road nothing everywhere dirty ị ga-afụkwa some West Benin dịcha n'ime Enume road a ma still coming governor enwere dị ihe ọ na-eme gosi that na nya nwere onwe dị interested in that Anambra State o nwere oji unu niile na-ebe eme ihe ọ chọrọ ka o were ka ọ shine ya ka o gosi gị na ya nwere obi ebere ebi isecha akwa isecha onwe na akwa isi ya na akwa na-atụrụ gị ka monkey ọ nọ n'enu moto na-atụpụrụ gị akwa ka ịtụtụrụ ya naanị before ka ha si emebu ya before ka azụ mma karịa kịta before ha ga-akpọ gị na one field ha bịa na canopy by canopy ha na-enye onye ọbụla so onye ọbụla bịa na how many people bịa 20 people 30 people from each zone
each word enye gị enye n'aka ịnaba. Kedu ihe ndị be anyị ji like na-atụ ndị be anyị ihe ka monkey? Ya ka nna ajụ, kedu ihe ndị politician anyị ji na-afụ anyị ka as if say na anyị bụ animal? Onye a bụ onye na-achị bịa zọ gọvanọ. Onye a bụ onye sị gị na ya nwe brain to come and lead Anambra nation. Onye a bụ onye nwere brain sị gị that na ya ga-ebubata civilization. Look at how he run his own campaign. Look at people that is running for board. Ndị a na-agbagharị for board. Ihe abụrụkwa ego ka na-atụ ihe ahụ. Ihe a na-atụgodo ebe a kịta na board na akwa esere isi Ifeanyi Ubah. A na-akwa ha esere isi Ifeanyi Ubah. Ọ bụrụ na Ifeanyi Ubah mechaa campaign ọnwụọ, onwe zuru ọ ga-abara gị. Akwa ya esechara isi na ọ bụrụ na emeche campaign nke dịsie gaa, nwanne akwa ahụ adịgo useless. Bọọlụ na onwe ya ị na-atụtụ ịtụtụgide bọọlụ gaa esi gbaba ya agbaba, onye juru afọ na-agba bọọlụ. Kedu na ihe anyị mere na ụmụnna anyị? Kedu na ihe anyị mere ndị politician? Kedu na ihe anyị mere ndị politician? Why they are so wicked like this? Why? Look at. This is what we are shouting. This is what exactly Nnamdi Kanu say every day, that Africa don't reason. And our politicians know the key, how to demolize the brain of our people. Agụụ dị n'obodo. Agụụ dị n'obodo. Onwerokwu emegide ka ndị be anyị ga-ege ntị n'onu. This election you are talking about, ọ bụrụ na unu chọọ ka election ahụ oduo, ọ bahụrụ ịdị na-eti mkpu na social media. Use another structure. Maka na ndị a na-achị webata ebe nwokwu onye nke isi dị mma. Ifeanyi Ubah na-achịpụta. Soludo na-achịpụta. Andy Ubah na-achịpụta. And Andy Ubah na-apụta under the APC. Ndị believe in Islamize the nation. And ndị otu Andy Ubah enwere ihe ha ji this campaign eme. Ihe onye ji eme ihe campaign because ọ mana ọnụ ya ọnụ erughị na Abuja. So o nwere ebe ọ ga-eje wee nweta ọchọ na abụrụ from their state. And from their state now, onya ka o ji wee chance na-apụta kịta na-eme ụmụnne anyị otu n'anya afọ ụzọ. Look at what he's doing. Kwunu afọ ya. Maka na Andy Ubah je eme nke ka APC si eme nke ha bụ. Oro that day, ịnụ ha na-akpọ ọkpọ n'enu onye ọbụla na-arie eburu balos bus wa. Nwere ihe jetere ya. Ya ifu na ihe niile onye na-eme ebe a kịta na-abụ ha na-achị ya ọchị. Ihe ọ na-akọs go slow na the road of na ihe onye ya na-anya na ome ka o si wee felie now ọkụọ mmadụ jam mmadụ asịkwa na ekwensu arụ ọrụ. Ifuru ya ha nwa jikwa aka ha kpe ekwensu. Look at Ifeanyi Ubah ka o si wee design ya moto buru na-egosi gị that na nyanwa na onwe ya bụ coming governor ga-eme gị ka obi dị gị mma. Watch ụmụ nine. Ifuru ya na ifuru ndị dara. Ifuru ya they see am. This is the people, the kind people that is coming to lead you as a governor. As a governor, not broker as a youth or as a market square. Here boy Gabia lead the whole Anambra state. Mindset of the person Gabia lead the Anambra state as a whole. Look at our youth. Look at our youth. Look at the kind dressing of our youth. Look at the kind dressing. Some people say Yakwa Tagorake. Look at what our people are passing through in Igbo land. Look at what coming governor called himself Senator Ifeanyi Patrick Ubah. Look at what he's doing to my people at home. And all of you in abroad are silencing and busy attacking somebody that have been shouting for many years. Exactly what he's shouting is what is coming. Nobody want to do the needful. The people that are doing the needful, you are attacking the person. Look at what he's doing. Look at how many people are running because of football, because of boronketi, because of akwa esere isi Ifeanyi Ubah. Ya ka my people na agbagharị na adagharị na adachisi moto ụzọ. Onye ọkada jamrụ na akịta Ifeanyi Ubah maria. Na afịfịa adọ n'ụzọ. Na afịfịa adọ n'ụzọ ka show unu something. Na afịfịa adọ n'ụzọ na ihe abụ Anambra State. Chika ngosi gị afịfịa. Ị ga-afụ afịfịa adọ n'ụzọ now. You go see the kind afịfịa adọ n'ụzọ. Afịfịa adọ n'enu main road ebe ndị mmadụ na-aga. Ifuru ya. Ihe akịta na ahụ dị si ebe bụ afịfịa. Ihe bụ afịfịa onye kechicha ngwugwu n'ihe ọba doba n'ụzọ. Ifuru ya.
ihe a bụ bunu ka ị na-ene anya ndị nọ na abroad. This is your village, this is your home, this is exactly what you claim you are onye Igbo. This is a place that you claim that is you are from Igbo land. Those doti. Iya niile debe m doti maka mam ya. I know. Ifuru ya? Chekefu ya all doti juru ihe niile a. All doti bụ ihe ndị be anyị na park n'enu ebe ndị mmadụ na-agba n'enu. Enwere ebe a na-adọba doti n'ala Igbo. Enwere ebe a na-atụfu doti n'ala Igbo. Ebe a ga-atụfu mmiri bịa obukọrịa bujie n'ebe dị iche iche, ebe ga-asụchi na-enyefuru dọtị. Onwere efuru dọtị dị ebe a. Ihe akịta bụ dọtị. Ihe a dị ebe akịta dọtị waste bin. Waste bin bụ ihe dị ebe akịta na a common governor is running to. Ihe a dị ebe a dọtị iru ebe a seven shim ihe niile dị n'ime akpa. Ifuru ya? Because anyị enweghị public toilet on the way. Ebe nwe public toilet onye nwere ego na-eje public toilet. Ụfọdụ ga-anọ na shop anyụ nsị tinye makpa dọba dị na-eme ihe eme ka ya na-akpọ polu akịta. Ihe adị n'akụkụ polu akịta ya bụ dọtị dị here. A na-agwa unu ihe na-ewute anyị sometimes, so people don't understand, but we are going to be showing you all every day by day, every day. Now, ọ bụ na ị na-anya efu ka na-eghasị ya na onye akịta na oge so wee sị gị si tatu Nnamdi Kanu is what we stand. Ndị anyị niile n'anya face ndị anyị niile n'anya bụ people you supposed to be looking and targeting. Our people ekwesịghị ịghọta common simple structure. Na ka ndị be anyị na-agba ọsọ n'etiti main road maka football, maka bọọlụ, maka akwa esere Ifeanyi Ubah, maka akwa esere isi Ifeanyi Ubah, maka bọọlụ ka ndị be anyị ji ọkpa na-achụ moto Ifeanyi Ubah nọ n'enu tukuru ka ọgaranya ngadanga n'enu moto wee na-evidio wee na-akọsụ go slow. Ihe a bụ ka ịhụ na akpọ ihe kedu ịhụ na na-akpọ datin a na-eme ndị mmadụ. Ihe a bụ human abuse. Ihe onye na-eme bụ ezigbo a pure human abuse na ihe ọ na-eme ụmụ mmadụ na-enye ndị a bụ ndị na-enwere ihe ha like enwe ha aka ọrụ, enwere ihe ha na-eme. Ọ bụgodu na bọọlụ ka atụtara ijele 200 naira, ijele 1000 naira, ijele 300 naira. That is why, because of bọọlụ na ihe a na-achụ moto. Onye a coming governor, this is what governor we're going to give you. Onye na-enye gị ụdị ihe a mgbe ọ na-eme campaign. Onye cha gị ọkụ ya ka ọ ga-enye gị na origo na seat. Ị na-enwekwa anwụrụ inwegide anwụrụ anwecha mgbe ị ga-ebe akwa ya na-abịa. Etie mkpu Biafra ha ncha wụpụta. Etie mkpu PDP ha ncha wụpụta. Etie mkpu apụga ha ncha wụpụta. Etie mkpu UPP ha ncha wụpụta. Neye because our people can never understand us that shouting on social media. Unu mara ụda agụ dị n'obodo. Unu esete structure ga-eme ị ga-aga na village gị ịkpọ phone na-akpọ ndị bụ unu si ya n'ebe ịkwụ. Ihe unu na-abịa na social media asọpọtụ onye it's not going to help us. It's not going to help us. We must create a regional something. Ogo na ya ga-akpọ Biafra anya kpọnye something that's going to be covering our village. Something that will make our people to understand that na nsogbu dị, problem dị na ihe ọ na-atụ bọọlụ. Na ihe ọ na-atụ bọọlụ na ihe ọ na-atụ bọọlụ na-atụ akwa. Look at kedu ebe na-eme ụdị ihe a n'ụwa. What kind politician is this? What kind of politician? Ifeanyi Ubah of everybody. Look at how they do his own campaign. Ne ụmụnne anyị na ọha nọcha n'elu moto onye akịta na ọ bụ igwe ọsọ. We love Biafra. We love Nnamdi Kanu. Anybody attack Nnamdi Kanu will die. Anybody make Nkai will die. Anybody who against Biafra will die. Nekwe ha. Nekwe oge ego nke ha erugo ka ha jee kere ego nke ha. Na-edọtị dịgasị na baị
na ye ka ngosi gị ka revise ya small ka revise ya small ka unu fụ the kind dọtị dị na be anyị na watching dọtị dị na main road anaghị clean our road everywhere inyụchagodo nsị na akpa nwanne buru ya pụta na main road dọba ma egosi unu ihe maka na ihe na-emebe anyị otego mara ihe dị na politician politics na-ene anya nwanne ihe anyị na shout na social media aya not aya Buhari aya nwanne ịshautụcha anyị nakpuo na m dey tell you our people abroad ihe unu na-eme expect ka ha chọrọ ịdị n'afụ mgbe anyị wepụtachara obi anyị niile wee na-eme ya na ihe akịta dị ebe a bụ deti ihe akịta dị ebe a bụ deti ọ deti dị n'enu ebe a ihe a bụ deti onye nọcha n'ime shọpụ okpokocha ọpaki ebe a mmiri zoo n'abalị kịta na ahụ mmiri na-ebu na merod nya daka mmiri na-asa asọ ọbịa kịta ọsọkọrọ deti anarie ọbịa ọsụchisie some many places ọsụchisie some many places o si aga ọsụchisie some gutter then ọ na ya adị mmadụ ka ọ na-aba straight ọkwụnụ fụrụ campaign a na-eme na Anambra steeti ọkwụnụ fụrụ a leader unu na-eme expect ka ha pụta anyị na ha egwa unu ka ọ na-aga n'iru ọ bụ na ị ga-afụ efu udo egwu a na-agụ egwu Christian negasị ha ehụrụ ya ọ bụrụ na ị ga-aghọta ife anyị na-etiri mkpu ihe ma na ala Igbo hijack go ọ bụrụ ihe unu na-eti mkpu na social media if we did not go back to our root Ibro Enugu State go and be monitoring Enugu State, Ibro Anambra State go and monitoring Anambra, set a team of youth anyị nwa bụ ndị ji ego n'obodo oyibo onye atụzina nọnsensị ego ebunye ndị amara ebe ha si abịa ụwa tụọ na ego ka anyị chọba na ihe ga na-enye ndị youth village si anyị niile onye atụzina ego enye rubbish people. These people are going to conquer us. Ihe niile anyị na-eme ga-emecha na n'iyi mụnwa na-agwakwa unu ihe mụnwa na na-afụ na mmụọ 24 unu mara ife na-achọ ime n'ala Igbo ọ kakwa mma na unu che niile eje ọsọpụta hapụkwanụ social media shouters hapụkwanụ otu ansi ekwu ka anyị naba n'ala Igbo mụnwa believe kwa nke ala Igbo ahụ ndị anyị niile ga-eji ego wee ghọrịcha ndị be anyị onwere ekwe face ndị anyị niile n'anya kịta na eruo echi kịta ha sọpọtụ ba Nnamdi Kanu nwanne echi ha sọpọtụ Ifeanyi Ubah nwanne echi ha sọpọtụ Biafra ihe ka ha na-eme n'eye ehụrụ ya ụfọdụ ụdị egwu a na-agụ Before ihe a na-afụ bụ Biafran flag as was like about 5 months ago or 6 months ago, if I'm not mistaken, Biafra flag you are seeing everywhere. Now all you people, no more Biafra flag kana bona. And now you claim that you're hitting them. You claim that you are making them to feel that you are getting there. Everything have divided. A lot of things. Ihe ni na asasiana. Ihe na-ekwuzi okwu na anyị ihe nwere isi enwe ọdụdụ. Ihe nwere isi onwe ọdụdụ. Ka anyị gwa na onwe anyị eziokwu. Achụgbuo na Biafran flag. Now ihe na fly is na okita na be any flag they want. Na ya na-atụrụ ha bọọlụ, na-atụrụ ha okpu, na-atụrụ ha akwa. Onye ka nji wee sị onye ma ka ị ga-esi mie pụta tie isi ka efu gị anya.
isi na Nnamdi Kanu emetere tie isi ka a na-afụ gị anya kedu ihe unu na-eme ala Igbo ọkwunu ga-ata afọ ya anyị mana o nwere mgbe ọ ga-abụrụ politishan na-achụpụba ha agbaba ọsọ anyị nọ mana ke mmadụ one ga-anwụ when the time come onye abụ mkpa m maka na ha nwere nwa bife nweta ha isi n'ichiche ga-ada onye abụ ife a bikos na ọkwa ndị yutu anyị ka ha ji arụ ọrụ ọkwa ndị yutu anyị ka ha ji echekwa onwe ha ọkwa ndị yutu anyị ka ha ji metos ọkwunu chetara mgbe Soludo ka somebody like that jere ime campaign asọ gọọmenti or non-gọọmenti useless people eje gbaa mmadụ polisi na abụmọịtọ Ifeanyi Ubah ka ọ gị na-agba ọsọ Soludo agba ọsọ ngwa kekwana ebe the useless on gọọmenti nọ where are they? Because sometimes like this o nwere ihe ọ ga-abịa imecha ọ bịara gị ụgwọ unu adị na-eme ihe ọ ga-abụ unu mechaa unu amaza nkwerie na mmụọ nke unu ga-ezija m na mmadụ kedu ebe gọọmenti niile anọ ọkwa snow campaign ọ na-abụ mụnwa bụ onye nke na-enwere ihe mere ọmụnwa ga-abịa taa ka ndị ọmụnwa ga-abịa gwa ndị akwụsị nọsensị ka anyị kwuo ihe obi mmadụ bụ ọmụnwa mana na amara ọ bụrụ nọ na social media na-eti mkpu this and that this and God bless on gọọmenti God bless on gọọmenti unu jee kpọtakwa na ya nekwe time nye because sometimes whenever you people are doing some certain things mụ na m na-ekwu asị na onye nke a bụ onye sabụ onye nke a bụ edona aga m anọrọ n'obi nwanne ebe a na-agbasa ozi ọma Chineke na-agwụ na exactly ebe unu na-adị ọ bụrụ na unu achọghị restructure anything na restructure any movement ruo down to village nwanne park and well gaa nso obi adịghị ama n'ala Igbo information na-enweta n'ala Igbo unu China ga-ata afọ unu China na social media ga-ata afọ ya ọkwa sị na onye mecha na ama ọbata n'obi ọ bụrụ na amara ihe unu kwesịrị ime kpakọ onwe unu ọnụ maka na nke anyị kpakọrọ akpakọ na aghasa aghasa ọnụ na-amaghị unu ga-eme kpakọ onwe unu ọnụ ala Igbo ahụ ga-emechekwa chere unu klem chie unu na-eklem ọkwa ha ndị Igbo ahụ ga-atagetikwa unu bikos onwekwu ejeka ịhapụ unu maka na ihe egburu dị too much nọrọ na social media mebe na ihe unu like ka ọba na nyebe na command nyebe na ihe nyebe na ya information na-enwetago deep information ndị na-negasị afịa dị n'ụzọ na-ọkọsigogo slow ehụrụ ya na-eme onye ọbụla na everybody na-agba na-achọ ka ya na-azọ bọọlụ akwa esere isi Ifeanyi Ubah akwa esere isi agwago m unu dị structure unu ji aga na the fail or the failure structure garịa na ihe ọbụla na structure must reach to village ihe ọbụla anyị na-eme kịta let us go back to the root to let you go to village stop shouting and commanding your papa your mama na social media go back to villages ka anyị na-achaz na villages what did you want ka anyị jekwu ndị nne na nna anyị ndị Enugu jee n'Enugu jee ma na ihe unu ga-eme n'Enugu ndị Anambra jee na Anambra ka anyị were na otu ahụ anyị si wee kreti ala Igbo anyị wee chọba ihe ọbụla anyị na-achọ n'ala Igbo leave those things unu na-ekwu na social media. I never supported this kind of nonsense a day ana m agwụ na ihe every day by day this fucking restructure half and half it will never reach to the land nsi na ya pụta it will never reach enwe ndị nọ n'ala Igbo unu kwucha ha eme nke dị ha mma ka anyị were ndị anọ n'ala Igbo anyị si ha mara na ka anyị esi kpakọ onwe ha ọnụ ka anyị nwanụ na abroad na support these people by cash by financial onwe okwu ihe ọzọ anyị ga-eji wee nweta nwo ndị a onye ndu ekwugo one thing unu ada anọ these people are powerful these people nọ na mmụọ nọ na mmadụ na ihe anyị ga-eji meri ha bụ Chukwu abịama ngwa Chukwu abịama anyị ga-eji meri ha bụ gịnị onye ọbụla ga-ewepụta ihe o nwere a na-atụ ego ọ bụrụ ọsọ ESN ka na-atụrụ ego tụbanụ ndị ogbenye ego tụbanụ ndị poverty ego ndị niile na-eri nri chọọnụ gị wee esi na-enye ha nri ndị niile abụ ndị na-atụ n'ọnụ chọọnụ wee esi na-enye ha nri otu ndị obodo si eme Ukraine mere eme every freedom fighter niile evuru enwe ka esa eme ka ndị niile bụ ndị indigene ka ọ na-eru ha aka ka ego na-eru ha aka ka ihe oriri na-eru ha aka ọ bụghị ọrụ ugbo ka anyị na-akọ ọ bụkwa nri ka anyị na-enye ha ọ bụkwa ego ka anyị na-enye ha nothing na-agwa ndị mmadụ jos pụta nnọọ jos wite afọ agụụ wee mebe ihe ịmaghị ihe na kọmand ya ịnọ na comfort zone ị na-asha atụrụ ha negodi ihe na-eme negodi common akwa common board look at what my people are going through unu ga-emecha afụkwa ihu na-eme respect n'ugwu na unu ga-emecha afụ ihu na-eme respect asị m ka m bịa gosi unu ihe a maka na enwere m time maka na anya mmiri mama na n'iyi akwa egbugo m arịrị egbugo m na ndị anyị kpọrọ ndị ndu ha ncha niile na-anyụzi nsị na gọta ndị anyị kpọrọ ndị ndu na-anyụzi nsị na gọta
Here bụ Ifeanyi Ubah campaign. Ifeanyi Ubah campaign. N'ezi anya Anambra steeti ka m gosizie gị ụdị ụzọ ihe na-eme na Anambra steeti ebe onye a na-eme campaign na ụzọ Owerri road ebe ọ na-eme campaign. This is Russian. Mbala lọrọ gafegoro agafe di anyị. Ihe na-ene anya bụ etiti main road Owerri road. Owerri road bụ isi Owerri road ị ga-eje Imo steeti. Isi ha n'ebe a ị ga-eje ọtụtụ ebe dị iche iche. The 18 etiwago into 2. And as this thing tiwara, aka gosiri egosi bifi na mi na-eme nnukwu trailer ndị Hausa kwa ndị amalụ na ụzọ emebigo. Ha tirigburu daba n'ime ebe a. Ebe a kịta ije ebe a of recent ma chọkwa the video na ndị trailer nọ n'ime this gutter now. And which is all that na that trailer na ọ bụrụ na this thing brief o nweke trailer jam otu isi ebe a now. Ọba n'ebe ndị be anyị na-elecha anyị n'akụkụ gbuo so many people. Danger everywhere. Kedu ihe Ifeanyi Ubah na data ego niile ahụ ji go akwa, ego niile ahụ ji go bọọlụ. Ọ bụ na Ifeanyi Ubah tikokwa ya ma ihe a ga-eji wee mee kpochinata media. Kedu ebe media kịta na otiwa kịta ọ na-agbada okpoko ka ọ na-agbada straight. Maka na Anambra dị na down. Mmiri niile na-aga na the whole Enugu Ebonyi ihe niile ha na-anata na Anambra. And Anambra enwere ezigbo ụzọ. And people anaghị ada aka akụkọ ihe gbasara ihe a. Afụbe m Anambra team, Anambra politician, Anambra senators, Anambra rich man. Afụbe m ebe ha na-ekwu okwu banyere something ya federal road. A lot of things na-eme n'ala Igbo anyị na-agba anya mmiri. Nwedi Ifeanyi Ubah ekwesịghị ịbịa kịta na-asị na ya ọ bụgodo ihe a ka o kpochiri wee sizi anyị na ọ bụ na ya bụrụ gọvanọ na ya ga-emekwu mmụọ. Ọ kakwa anụ mma ihe a kịta na-adị ọ na-eme campaign n'obodo ọzọ. Ọ na-eme campaign na Nnewi na Ọka. Na-ekwu ụzọ akịta bụ Owerri road ọkwa part of Anambra steeti. Ọnyanwa. Mana ọ na-eme campaign. Anyị na-ewute m na sometimes ndị be anyị na-achị ọchị n'ihe dị serious. A na-achị ọchị n'ihe dị serious. Onye abịa na-ewute m ka nje na nke nje na ya bụ ka nchọ that mgbe ya bụ moto danyegoro n'ime the thing. Nye me time ka nchọ ya. Nchọ mgbe moto danyegoro na ime ya bụ gutter. Ka mma na m enweta ebe m publishiri ya. Maka odo manya na mụnwa publishiri ya. I publish me somewhere. Ha enwetego m ya. I get them. Cheke unu fia. That ebe ahụ gosiri now. Ebe ahụ gosiri unu before. Ka ngosizi unu moto adanyego n'imi already. Maka na aka na-ekwu aka gosiri mbosa werekwa video werekwa the video save kwe ya. Ka aka na-ekwukwa nwanne ọbụna the trailer ndị Hausa adanyego n'imi already. Na the trailer now. Na ya. Ọkụnofuru ya. Na trailer adanyego na ya. Watch ya. Oh yeah, gas na. Oh, isi gas. Oh no fuel. Nwe ya nọ nso ebe ahụ. Na-ele agwụ. Onitsha Owerri road. Now, ọkụnụ na-afụkwa another heavy trailer. Can aga na that small one kwa. Ịmana ụzọ agwụ. Half one for afọ. Nekwe na onwerezi ihe fọrọ ọnụ. And that half one for afọ. O rigo mmiri erikuo na-eri. Nya ọdụghọzi weight at all. Na onye nke akwụ ebe a na-ekirie. Onye ekete efuru kwụ ebe a na-ekirie now. Nekwe the trailer na-agakwa n'akụkụ. Trailer bụkwa nwe ike ọ bụ na ihe ọ bụkwa simenti. Maka na the kind heavy things a na-atụkwasa na trailer
wee na-aga n'ụzọ na-arụghọdị arụ ụzọ enweghị wet onye a mere anyị ji asị na ndị ọchịchị anyị afrọdụ anya n'anya chacha ọ bụ na destin na kontena nke a dakwa onye nke akịta na-ahụ n'ebe akịta na-ahụ ga-anarị maka na ọ daa the trailer akịta ga-adata saịdị nke rigoro mperi efuge and keke dị niile n'anya ebe a ọ ga-emekwa ha fet moto nke a na-abịakwa ya na-agbazi kịta one way ka ha na-agbazi na little the same main road fọrọ afọ ka ha ka na-agba ọkwefuru ya ihe na-agba gị na this ụzọ kịta na mmiri zoro bịa mee ya then trailer ekwesịghị itinye something like imagonu something like road danger road warning ekwesịghị itinye na side ọba na mgbada ọba maka na ya bụ ụzọ ọba ekwesịghị itinye na mgbada ọba like edeka ebe 10 mile etinye something danger tinyekwa danger here ifuge tinyezie dịka ndị road safety ha ga na ebe a day and night ifuru but there is nothing like that in Igbo land. There is nothing like that. That is why this kind trailer enter this place. Ihe gosiri anyị nwanne nya ka e gosiri anyị that the thing emena then ruo tata afụzie na trailer ụbana n'ime hụrụ ya a na-akọwa na gas na ọ bụ na fuel enwere ike ọgbakwa ọkụ the whole na-adị n'akụkụ ebe a na-akọkwara gị ogologo akụkọ mana people ga-asị gị na sit at home na economy na-ada economy na-emebi nwanne enwerekwa na economy karịrị mmadụ nwetagodo onwe ya ọkwa na onye zụta onwe ya onye zụta isi ya onye zụta onwe wee chọba n'ego ifuge na-ege na-enene ifo the kind trailer na-aga nọ ifuru obere ebe trailer ahụ gara the kind go slow dị n'Owerri road a the kind go slow dị n'Owerri road a ada achọta ya achọta n'ụwa ifuru ya ịhụrụ ya ụmụnne m when we say there is no election does not mean na anyị na-asị na ọ bụ na enweghị election ewere polisi bịa chịba anyị no bụ anyị kwuo there is not election ka ndị ahụ niile kwesịrị ịzọ election jụba anyị kekwana ihe anyị chọrọ huchi na ihe mụ na gị na-abụọ chọrọ bụ ka anyị nwere onwe anyị jiri aka anyị dozibe onwe anyị regionally by regionally Anambra bịa dozie Anambra ndị Anambra nọ na abroad n'ụwa niile ehubata bịa dozie ebe ha ndị Enugu nọ n'ụwa niile ehubata bịa dozie ebe ha ndị Imo niile nọ n'ụwa niile ehubata bịa dozie ebe ha ka anyị hapụ na-enweta order from Abuja nya ka anyị ji asụ na-eme na election again ike election agwụga ebe ụnọ ga-abụ na uje onwe onye na-eji ekwuchitere anyị ọnụ na mgbago gọvanọ niile nke etiri etinye how many gọvanọ ka etigoro today mana onwero nke nyere anyị aka onwero nke anyị ji akụrụ aka today onwere ofu gọvanọ since almost after the war anyị na-akụrụ aka were today na omegoro anyị ihe ọma ifuru ya so kedu gọvanọ nwere ike ịbanye wee merinwe Buhari kedu gọvanọ nwere ike ịbanye wee merinwe ndị Hausa niile kechiri onwe ha ọnụ kechie onwe ha ọfụma na-eyuzu ndị be anyị ka na-eyuzu ụmụ nwaanyị oyi anyị na-ajụ food candle contractor lili anyị anatakwa ya ego wow China Rose I follow that way easy now wow Found a man on this Owerri road. On my way coming back from Benin now, I'm going to Nnewi. I'm going to go to Trailer Budizio. Magan ilo babi ebo. This is happening live. Because the Lagos go now. I will go up when they finish my journey. And see.
Unu afụgo ka o si akpọtụ unu afụgo ka o si akpọtụ ọkwụna afụgo ya? Ọ a na-ekwu ọ dịka anaghị ekwu, a na-ekwu ọ dịka anaghị ekwu. Ngwa n'ezie n'anya na nke a n'ezie anya, maka na ọ bụrụ ofu ọ bụrụ ịbụa, mana anyị ga na-ekwu, anyị ga na-egosi unu ịlaiki ya ịsọpọtụ ọfa ihe anyị nọbụ igosi unu, ihe anyị nọbụ igosi unu, maka na ọ bụrụ na unu nwa nọ n'ụlọ emere ihe unu kwesịrị ime. Onye ka anyị bụkwa ọkwụna ụfụrụ nke a kịta pikchọ otu ụzọ anyị dị, nọ na afịa otu aka ụzọ anyị dị, ya bụ ụzọ anyị onye nke na-awazi gọta awa ka mmiri aha dị ebe a wee pụta. Ya o ji aks egbuwa gọta, ogbuwa chakwadi gọta arụ arụ ka mmiri si ebe ahụ batabazie n'ime gọta. Construction, ya bụ ebe Ifeanyi Ubah ha na-eti mkpu, vote for me, vote for me. I will repair all this road, I will make this road to be heaven. All the same thing aha ka o ji atụ bọọlụ. Ọ na-atụrụ ụmụ ogbenye bọọlụ, na-atụrụ ụmụ ogbenye akwa. Ana akwa abụkwuru original akwa, akwa bụ nke o sere isi ya, nke ọ ga-abụ ọ bụrụ na ọ win akwa emebigo. Maka ịma na-eme ndị mmadụ kampen, ọ nọkọta jiri akwa Ifeanyi Ubah ebe Ifeanyi Ubah bụzi pọtị. Ifeanyi Ubah win godi sef ya eyikwa na akwa ya ugboro ne. O nwere ihe unu ji akwa ahụ eme. Bọọlụ unu jikwa na ụna na-agba bọọlụ, unu abụ okocha, kedu unu ji bọọlụ eme? Ọ bọọlụ bụ ime ka unu ghọta na anyị cha niile chọrọ ka ha pụta otu a ha buru moto pụta si unu na-ada eje hai, mana aghọtakwa nọ na agụụ eweta 200 nyecha unu ga-apụta. Onye a mee sometimes ike agwụgo m, maka na mụnwa mana ọ bụrụ dat na ndị ji ego n'obodo oyibo dịcha ike ka ike nsị, ọ bụ na ha ga-ebupụta ego ha, anyị were ego chalenji onwe anyị, we have the money. Onye agaghị abụ mfụcha celebrity iwe na-ewe m. Somebody like Flavor, somebody like Flavor nọ n'Amerika na-ebi ndụ na-aya dọla. Fụcha ndị a niile bụ tim aya Dọka Mighty nke bụ na ha nwụọ ego ha na. Ọ bụ na ndị a just challenge nwanne si na all the people that is believe in politicians stop. A ga na-eke akpa rice family by family. Anyị ga na-eke ihe ọbụla onye ọbụla abụ onye ọbụla ejekwuzi na politician. Ghọtago, even ọbụna ndị celebrity a ga-apụta nwee ihe dịka ebe factory, nwee something ha ga-ekreti on their own team up, ma Zubi Michael ma all those people. Mana iruo na klọb efebe ha China na-awụ ego na-enwe anwụrị, na-awụ onwe ha ego, onye wụchata onye ọzọ awụ echi. Look at the main road all of them are going. Ịnọcha obodo oyibo si ka ị na-abụ unu goro ezigbo moto, ebe ka ị agbakwana ya? Where are you going to drive it? Na-enwe anyị nwoke ọ bụrụkwa onye abụrụkwa professional of onye na-arụ road, mana onye nwa bụ esi ka ọ bịa nye aka, maka na o nwere ihe ọzọ ga-eme. Ghọtago, onye ọbụla ị chọrọ ya were ọrụ agbago sakata ọkpọkpọ the gutter, the middle so na-abata na from that place before 1 week or ihe na gutter nke ahụ ozeto nwanne ụzọ emebikwuo mụ efuru ya. Mana ọ ebe a ka ndị ọchịchị unu na-anọ wee na-amarụ n'aka na-ekene unu negasị ya ngosigasị ya ga na efuru ya. Ụka atọ ọbụnụ dị ya ịnọ obodo oyibo a na-eti mkpu ka anyị nweta onwe anyị. Igbo World Congress na ọdịya na America, the richest man, the richest people. If udu ụnọ ebe a na-eme common meeting Igbo World Congress rụ na American, unu mansion ị na-eko, ije na Lagos ifuchi ha rụrụ ị na-eko, na-ekpochi mmiri na Lagos, befa niile bụ mmiri. They can use all the money to develop another people's land. Mana anyị nwa na-enwere ozi enwe na-eti mkpu, biko nunu nwa mere nwe bịa nye nna ya aka. Ọkụ ya anyị na-eti mkpu yo. Tomorrow Flavor nwe nke o mere share video ya, share far. Mezubi nwe nke o mere share far. Ndị a niile na-eme kedu nara akpụ ya
prekin ka prekin, ndị husband and ndị powder and ndị shimi, ndị nwanyị yiri nwoke na-eyi ka nwanyị eyi ka nwoke, a na-eshe millions, 1 million 2 million, a na-emekere onwe ha money and they are in abroad. Adago prenken ọkwa prenken ka na-akpọ ya, ha na-eme ya una na-eshare, but this one you cannot share it. No, why you cannot share it? In ayara. Okay. Mana tomorrow Nnamdi Kanu we love you, Nnamdi Kanu onye nede against Nnamdi Kanu chukwu kpọọ ya ka ọ gị nwa ka o eji bụ ụzọ kpọọ ọkụ, unu nwa niile ka o ebu ụzọ kpọọ ọkụ. This one you cannot share it. Who born you to share it? Zubi sikitana odumeje be idiot. I share 1 point something million. Now then go share. So okay for that now. Don't think about your freedom. Nothing will going to happen. Because na munwa abrota can be mewe politics. Ebidom na Anambra mebi ya na politics. Na-eso ndị ọgaranya, na-eso ndị ogbenye, na-eso ihe niile. Wefu na ọkwa he. Even every day na akawanye ihe bụ 12 to 13 years in abroad. Ọ na-akawanye nje akawanye. So who born the bag? Kedu onye ga-abịa dozie ebe mma na ihe niile nọ na front na abụkwa he ndị mma before mpụọ. So ya menja abụ na-ekwu okwu sometimes like this, I don't look for face. Maka na ihe niile m fụrụ na social media ma ndị nọ na Biafra struggle ma ndị abụ ndị ụmụaka na ụmụ papa maybe na agụba n'obodo ha gbagote obodo oyibo. They don't have brain, they don't have future. All of them don't have future now. Or just an opportunity be have joy in that struggle. They don't have dream, they don't have the monopoly of Igbo. And we have the love of Igbo land. When you have the love of Igbo land, when you make Igbo, look at it there. Flavor may share. Negodu nke a na-akpọ Destiny. Ha chani ndị abụ ụmụ politi, onye abụ ụmụ Nollywood, ke a na-ayọ, ke na-eti ha, ihe ndị a niile dị na be nna ha, but they cannot even plan what they can do as celebrities. No. Eto bụ nweta nke ohepụ ndị Cameroon. Drogba nweta nke ohepụ ndị Senegal. Akon nweta ohepụ ndị nke ya. Fuge. Mana unu nwa nweta nke unu na-ewere ejije na-ebiri ndụ na American. P-Square nwere unu na American. Flavor nwere unu na American. Donka Mighty nwere unu na American. Ha ncha niile nwechara unu na American. Abịa na BBC ya na-akụgheri. Jim Ike nwechara unu na London na UK. Ha ncha niile nwere unu na American. Anyị na-eti mkpu, nke nwa na-eti mkpu, ị na-efili na mkpu gị nwere ebo na-eje. Onwekwe ebo na-eje o. Highest people share, people 1,000 people follow na Facebook. Onwere ihe ọzọ ị ga-erite na abụrụ 1,000 of people. Ọ bụ ụta ka anyị fụbara Hausa na ụta. I don't fucking care about YouTube, about Facebook. Give them 6 months, you will go down. Give them 6 months, you go down. Instead of unu with na support nke dị adị, unu na destroy ya. Unu na-eme bụ onye wepụta isi ka o wee gaa. Unu ga-alapịa ọgagidere n'etiti unu hapịa ọgbawa ka Melody asa agbawa. Nwere ihe ọzọ. Ọ bụrụ kịta na mgbe onwe m ọtọ bupụta amụ m na social media, 1 million ga-share. Mbịa aka ise nwunye m na social media, 1 million ga-share. Eme preken, 1 million ga-share. Beta ọ bụrụ na ịfụ ụzọ be nna gị ikwesị ishare ka the whole world fụ ndị anọcha na America, ndị anọcha na Canada, ndị anọcha ebe niile. And let me tell you people, unu nwanụ n'obodo oyibo, agwa m unu ya agwa. Unu bata isi unu ga aga eni naanị maka ihe ụmụazị ga-agba unu. Ihe ụmụazị agụ na agụ ga-agba unu very soon. Short unu ma ihe unu ji ekwechi na America na-akụgheri chikwe n'obodo na ụmụ ihe unu ji akụgheri die. Nkọgheri ka unu chari na-akụgheri for now. Kwefu ihe unu nkọgheri. Ihe ụmụazị ga na-agba unu very soon mgbe ha ga-ebuni nkụ. Maka na oge eru mgbe agụ ga-eruzie mgbe ebu na politician self na enwe ha ga na-agba ọsọ. Na ọ na-ebe a na-emenu ihu na-eme. And mgbe ahụ a ga-ebido nke ahụ ndị ọcha ga-edi na eba some people chụnaba some people. Mgbe ahụ na-afụnụnụ na o nwere mgbe ndị dị ka anyị na-eti mkpu na social media. N'ebe unu na-eke ọ dị. Eke ọ dị. Ị na-afụ ya? Very good home. Na-eke abụnụ dị fri ya? Ị na-afụ ya? Ya abụnụ dị ihe ahụ bunu maka ndị nọ obodo oyibo. Ọ bunu dị ihe ahụ. Ọ bunu. N'ebe unu. A na-ekwu ọ dịka a na-ekwu. Mana a na-ekwukwa ahụ. A na-ekwu ọ dịka a naghị ekwu. Mana a na-ekwukwa ahụ. We go to talk. We go to talk. We go to talk. We go to talk. O nwere nke m na-achọ ka m nwete. Nwere nke na-achọ ka m nwete. Ka m go stop unu ka m waa n'oge adịrọ.
Una amachazụ na-etizi na mkpu na-etigherisi ebe ahụ na-etizi na nke a bụ nke na-eme na Ebonyi steeti police station a na-agba agbara ya ọkụ ụfọdụ ya. Ọkwunu na-anụ ihe nke nwaanyị na-ekwu, mekuna si waya o, mekuna si waya o. Nke dị mkpa bụ waya. Yatago. Ịma na enji like our people. Ebonyi State Youth ewenere mụ na aka enu. Unu ekwena ka onwe na control unu again. Pịa na everybody ya. Ama m ebe ọ na-lead to. Anụnụ pịacha ha ya onye ọbụla si obodo oyibo bata pịakwuo na ya. Ihe niile ahụ niile unu bụ n'ime bịaba na ya maka amamihe unu nwere ike ime n'ala Igbo. Onye ọbụla ame ya pịawasịa na ya azụ n'ihe anyị nọ n'ime kịta na onye ti ishi agwa ya nọ na-eme. Unu ekwezina ka anybody control unu from abroad. Unu ekwezina ka anybody talk unu ya. Ha like ha jiri aka ha chọba ndị ọcha ga-negotiate with them. Because na man ga-ebuni very soon. Everything gbasara these people, gbasara politicians need to go down. Piaban ha ya. Anybody even offer piaban ha any jina kunu motivate no one pian ha ya. Une just na-ezu oshi. Choban ha piaban ha ya. Koban ha sen. Ihe mebe. Une chezna ka onye na-ekwu okwu. After all, onye unu believe obu na Nnamdi Kanu so na obu na achọ em afre unu mebe ihe. Maybe ni who believe is not those fucking useless people in abroad. They are fools. They don't have structure. They don't have strategy. Man ne piaba no ndia ya ihe obuna no like na emeni edie. Jina akunu defend no wono. Jina akunu meni hunu choro. Unegez na radio, unegos ni ha na-ekwu. Maybe ni unu ha ma ga-eji aka ha we boss very soon. Because we believe on this nonsense things but our people are doing. Onu wana tafa. Unu wana anwụ every day. The one na he show anyị nwa. Unu nwa ngwuru anwụ. Man na da agoti on. So no one wa me ko sa afọ no ye issue mebo na ahụ ya. Aibe mu no ọbụna ihe ọbụna no na ala Igbo chọrọ. I can do anything, I can give as I can. Unu eme na ihe onye ọbụna kwuchiri n'ụzọ mee na ihe otu unu si eme that is the best. Mee na ihe because na am kan se eme mgbe anyị nọ mgbuke obosi. Ọ na-abụ ose etie mgbuke mechie down. Man na akụ onye ọbụna na anyị maka na akpọrọ gọọmenti. Mee maka short down mgbuke obosi short down. Mgbuka mkpọ short down were na-akwute were na-akwụsịwu ha. Aka ndị awụsọ ka anyị eme ife. Unu na-esi n'anya ka a na-akọrọ unu duto unu na-eme maka na ihe dị na ọchịchị bụ unu believe ha na somebody unu believe zigaba mana unu kpakọ onwe unu ọnụ unu maka unu si eme unu maka unu sakpa n'ime ahịa unu maka unu sagagharị unu mudu nsogbu unu na-enwe unu maka ọsọ afọ unu ofu unu maka unu ga-esire nji onwe unu. Ndị nọ n'obodo oyibo ha nọkwa na comfort zone otu anọkịta AC na-ekum otu anọkịta na anwụ tii na anwụ chai na anwụkwa one bottle here relax ya mbe side everywhere. Otu unu nọ n'ala Igbo ihe ọbụla unu chọrọ na-eme ya because this is not the time of control. This is not the time of controlling. Ihe akịta na abụ unu nwanne ebe a maka unu na-azụ ahịa na mgbuka maka unu azụ ahịa. Unu na-azụ ahịa na mgbuka mkpọ maka unu azụ ahịa. Unu azụ ahịa na Hebridge maka unu na-akwa baro unu nwa na-agba ọkada unu macha ka ndị tiketi si eme unu macha ka ndị kụba na onye ọbụla ya ka onye ọbụla zee n'ụzọ. Jiri n'aka unu bubata na spirit of the gods of the land mee ihe ka oyi ife mụ abụ Okechukwu na-agwa unu nwankwụ na ohe Nsụka mee ihe ka oyi ihe unu ekwena ka mmadụ na-agwụ n'okwu. Politician bata jiri n'aka unu command unu mee ihe ka oyi ife onye tishi nye mee ka oyi ihe because na onye ọbụla ma face to face anyị na-emebi before ọ bụghị kịta ya abụdị the last. Unu emezina ihe ka unu mee ka ndị ọcha ndị na-abụ ndị na-control anyị nwoke onye dị smart ha ncha niile bụ onye bịa okwu o si like ọ na-akpuo
mebe na ihe n'ala Igbo akụnụ si like mụ na-agwa unu to be honest maka afụgo m ihe afụgo m n'elu funanị unu ndị dịrị kịta na unu ji akụ na ọ bụrụ ga-enwenwu the youth ịbịata na obodo niile enwe youth leader enwe youth ibe n'ime ahịa enwe ndị a na-anụ onu ya ịbịa mgbe anyị nọ na Awọrị Iwo onwe ndị a na-anụ onu ya onwe ndị ọ ga-agbasa ozugbo onwe ndị asa move ji na akụnụ nwee leader ji na akụnụ nwee movement everybody start anywhere unu fụrụ ihe mere by Hausa by Fulani by police unu jiri akụnụ mee ihe dị unu mma n'obi onye kọmandịrị unu ihe unu mere onye kọmandịrị nobody ọhọchana TV burie na-eme na ihe kunu si like unu echezi na-eche time adịrọ this 2021 Biafra must come or everywhere agbawa yaga ọ bụrụ ndị ọcha ga-agwa ha tinye aka ha chọkwa ha wetakwa emergency nke ha na-eweta mgbe aha ka anyị ga-enyezi unu aka n'obodo oyibo kụọ onye ọbụla nọ n'obodo oyibo ebe ọ bụ na Ukraine ka ha si abịa esi na Ukraine na-achụrụ ha gaba that is the only thing we need unu mebe kunu ga-eme n'ala Igbo onye ọcha ndị Amerịka tinye aka n'ihe anya fly eji Amerịka tirie ha isi die because ihe na-ewute m na some people amaghadị ka esi eme this agitation or eme this kind freedom fighting and we need ndị nọ n'ala Igbo unu maka uche eme run on ya die even onye ndu nwe mbọsọ sịrị unu nwa nọ n'ala Igbo control onwe unu okwu ga many time save yourself defend yourself don't let people to control you maka onye yushu ma ebe na-ahụ ya onye yushu ma ebe na-ahụ ya mụnwa nọ na mgbuke obosi zụ ahịa na mgbuke obosi maka ịsara ya na onwe ihe mere mụnwa zụrụ ahịa na mgbuke obosi mụnwa sogbo ọkada mụnwa nyara kọndọkta ama m ife niile ama m ka anyị si arụ ọrụ nwaanyị unu ji egezi ntị nwaanyị unu ji emezi ka asụ na abụrọzi ihe ọnụ bụ ụmụ Igbo ụmụ afọ bịa bụrụkwa Ebonyi steeti anything ya mee na ihe niile nnu ọkwa ihe mmadụ onye ọbụla fụrụ iru ya anya ụnụ makwara onye ụma nwanne unu eme ka esi eme na ahụ ihe niile abụ ihe anyị ji zụọ anyị kedu ka onye nọ na bụ unu ga-esi bịa tie gị ihe ịfụkwa nwa yut ọ bịakwa tie gị ihe nwanne etibe n'onwe unu kụba n'onwe unu onye ọbụla na-asọpọtụ gọọmenti nye na ya ọsọ unu enidi ị na-ega ndị nọ na soshal midia anaghị afọ iru ha anya unu egezi na ndị a ntị mebe na ihe n'ala Igbo mebe na ihe n'ala Igbo ka anyị nwa na n'obodo oyibo ọ gbagote obodo oyibo anyị amarụzi obodo ọ nọ n'ime anyị achọbazi ndị niile n'ebe ahụ kpọgba ha iyi that is how you go happen now unu ekwena ka mmadụ control unu again unu afụgo unu si ji aka unu wee reason nie sit back at home without any command of anybody nwanne anything ọbụla mere na otu agha bịara ndị ebube agụ bịara mebi ihe na Ebonyi youth of Ebonyi unu akpọsina m ihe unu ga-eme bụ unu gado onwe unu amago konodu na-enye ndị ọsọ kedu onye bụ gọvanọ Umai kedu onye bụ gọvanọ Umai one ka ha dị zuo unu ndị arụ nnapụfe ife niile na-eme n'obodo a emeri na Hong Kong nwanne ji otu jos pụtanụ mee na ihe ka oyi ife dị mee na ihe ka oyi ife une na-ezina ndị nọ n'obodo oyibo anya ndị anyị nọcha na AC na ọcha one place jecha ọrụ bata na ọzọ na social media na-akọ eriri unu mebe na ihe n'ala Igbo ka onye ọbụla manụ na-eme you people are men maka ọnụnwa bụ future dị unu niile n'aka maka na ụfọdụ aplan go na ha ma mbatakwazi ụfọdụ aplan go na ha manatazi ụfọdụ aplan go na ha manatazi so unu nwa na ebe ahụ maka o si dịrị unu ejikwa onye ndu anyị niile ejikwa onye ndu nwekwe na kọmandzi ọkwa unu nwa na ebe a kịta na-abụ ndị ga-agwa anyị ihe na-emenu unu enidosevi na-evidozi unu evidozi na BBC bịa nyenu BBC ọsọ chanel bịa nyenu chanel ọsọ unu evidozi na ụmụ kịrịkịrị vidio mebe na ihe dị ka ha agbakwutezie Nnamdi Kanu n'ike menu something onye buru BBC bịa kụrie n'isi onye buru chanel kụrie n'isi otu a ka esi eme n'obodo dị iche iche ọsọ a na-agba ebe niile ha marat na ozu egburegbu mbụ na laptọpụ a mpụta mbụ ihe ha bụ ya ka mbunye ha ozu ka ha taba ozu this is enough. It's enough. They're not touching anybody. They're not touching any civilian. They're not killing anybody. The only thing they're doing is destroying police property, burning down things, affecting all the rights they have. They're not doing anything. They're not hurting anybody. People should see why y'all. We don't have light, oh God. Hey, our light. Onye ka na-ekwu waya. Let me tell you what is going to come. A na-eji tiri ọkụ very soon. Unu amadị ihe ndị youth plans chagoro. A ga-ewu ọkụ ga-anyụ nwere ọkụ ị ga-anụ na ọnụ na-eme selense na unu enyekwana ndị politician na-ezuzu ezu ọsọ unu enye na ha ọsọ mebe campaign guys akwadogo ọkụ ga-anyụ nwere no movement very soon. O nwere onye tweet something be ready for 1 month on ghost riot. Unu amabeghị ihe na-achị bịara unu guys na-prepare ife a ga-eme unu niile so na onye bụrụ ibu mgbụrụ nwaanyị akwado jekwe mara ihe ga-eme ka idozie onwe gị ọ bụrụkwa tibi na waya ihe a bụgoro obere ife
ihe a bụ obere ife na ihe na-achị bịakwute makara people echekatago Nnamdi Kanu afụrụ Nnamdi Kanu even anwa afụrụ Nnamdi Kanu na court this time onye ka na-agwa unu na ihe na-achị ime n'ala Igbo na ihe na-achị ime n'ala Igbo na make una dey just onye ọbụla ya etukwuru anị na-ekiri just na-ekiri mana achọghịkwa m nke unu na eweta vidio unu ewetezi na vidio make una no bring vidio onye vidio onye unu fu phone na kanarịa pịarie the phone une videos na anything tiri anyị na social media ka everybody nọ na ishi une video be youth ana m agwa unu n'ụlọ kpọm une videos na anything na video no videoing kụbanụ mkpamkpa die kụbanụ mkpamkpa BBC bịa jan ha n'isi isi ihe niile jawa ha isi die nwe onye na-abịazi die ha like ha kpọpụta Nnamdi Kanu ha kpọpụ Nnamdi Kanu ka Nnamdi Kanu kwuo okwu ka anyị nụ anyị agwazie Nnamdi Kanu ihe anyị chọrọ because anyị esetijogo question anyị ga-ajụ ya referendum or everybody have to get out go home anyị achọghị anything anymore ndị mgbu everybody just bịa na social media na-akọ onye abara side o nwekwara ebe ha nchari na-esi isi village na jee bara igwe bunu mba bara eze bunu mba bara gọvanọ unu mba ọ bụrụ na bịa na social media na-achọ onye ga-arapụta onye nke tiri side onye nke tiri side onwezi eme ya eso youth of the land do the needful ndị Nollywood bịa pịawan ha azụ celebrity bịa pịawan ha azụ ha gbapụsị obodo ka unu nwere obodo oge na-eru mgbe unu ga-emekwu ihe ha na-ekwu okwu ya onye ndị niile na-azụ afịa achọghị emechi afịa bịa ihe nwa na-eburu na ife ha nribe taịm na-abịa mgbe ha ga-amadat na youth apụtago n'ọgbọ ndị nwe obodo apụtago na ọnụ na-eme nsimesime taịm ga-eru ọkwa ahịa unu na-azụ unu ga-emecha bụ na ụmụ ndị streeti ka streeti bido ọrụ ha very soon unu ga-ere azụ ha ga-eji aka ha na-eriju afọ na-esi nri na main road na-eri ihe ha chọrọ unu amabeghị dị sef ndị nwe ala Igbo na-amabeghị ndị nwe ajọs na-enene unu one by one onye kọrọ saịdị a Chukwu gọzie ndị ala Igbo Chukwu gọzie unu jisie n'ike maka I love when I see a good thing that is Chukwu Abịama have set up ya Ifeanyi Ubah na-eme campaign ofube look at the kind thing mechego na-eme n'ala Igbo ka ngosi gị something now ka ngosi gị ihe na-eme n'ala Igbo sometimes people just bịa na social media na-akọ nke na-abụrụ ihe ekwesịghị na-anụ look at ihe a bụ nna jos gbuo diọkpara ya nie ya enie hụrụ ya gee ntị unu afụrụ ya ọ mmadụ ka a dọrọ ya ahụ ya bụ diọkpara ya Korinto na ihe edere ebe a family killed Boris' son for being stubborn in Imo State ya mere n'Imo fụrụ ya n'Imo ka o mere na-ekwezi onye nke a na onye nke na-ebunye ha egbe na-ekwe ya because na a lot of things na-eme n'ala Igbo ala Nigeria nke a na Nigeria a lot of things na-eme na mụ amago I was like believe that na by now na my people amarugo ihe nke bụ ka esi etie one panel ije na social media nke onye ka na-attack Nnamdi Kanu onye ka na-attack these people onye ka na-attack this group onye ka na-attack but politician nọ underground na-arụ kwa with ndị a niile bụkwa ndị anyị na ha na-agbabụ mbọ before ifre o nwere ndị nkịta na-eme ihe na-eme ka o wee bụ na Nnamdi Kanu na ihere emerie ị marazi na ihe ị na-eme na onwe gị ka ị na-eme igbuo Nnamdi Kanu igburu onwe gị igbuo ndị a na-etikwa mkpu ka ọ dịrị onwe ha ma igburu onwe gị because na gị nwere onwe gị ji egbucha onye ahụ na-eme espe na igbuo the politician or the bandit ahụ niile amago na gị nwa bụ idiot ịmụ nwere some things mmụọ m ga-abụ gosicha m ya ma m ka m esi kọwee mbatakwa na social media ka ọ ka m ga-agọ ana m onye iwe ọkụ so now some people amaghị ihe ị na-akọ Nnamdi Kanu ọnụ ka ebutue ka egbuo ya ọ bụ nke egbucha ya ebe ọbụla ị na-aga egbukwa gị live maka nwa ụzọ ị ga-egezi gị ntị na anwụnụ maka na ị na-achọ ịgwa nkịta na ọ bụ na-eme Nnamdi Kanu ihe na gị nwa ga-abịazi si anyị bụ ezigbo mmadụ mgbe after Nnamdi Kanu n'Igbo land niile who can make a move anyị ga-ahụ n'anya again sometimes
Oh, as na devil you okay, go say kwa devil you know is better than devil you don't know. Sometimes like this, obugo no we high game kai cut or good face. One onye ọbụla kpagodu ịkpa ha emechie niile anyị aje n'ụlọ mara ka a ga-esi mee mana kịta na ka anyị were plan B ka anyị were sistem ji mara ndị be anyị hatred enwekwa ebe odi anyị eje hatred nwee ebe dị anyị onye ọbụla na-eme ihe n'ụwa nwere ka o si eme ihe even sef onye nke Nnamdi Kanu mejocha many people have said okay udo onwezi ọbụla o mere nke ịmana ịma mgbaghara nwe cherigodie ka anyị wee wepụtagoro ka anyị wee nweta maka na ihe anyị nwere bụ one mission anyị nwa na-ewin ebe IPOB na-ewin nwanne anyị na-ewin with Nnamdi Kanu now enwe ihe mere Nnamdi Kanu onye ka ọ dị kịta ka ndị ụwa niile ga-ege ntị onye sometimes ka anyị na-ewepụ ihe na anụ wee rie anụ na-ekele m na ihe na-ekele m. All those kidnappers that I arrest, are you involved with them? Yes or no? Huh? Who they supply them weapon? They use your weapon? Yes or no? Tell me the truth. I am Hassan by name, Hassan Yakubu. I am ACG, counter-terrorism in Nigeria. And I want to ask you a question. And you tell me the remaining people, you are going to free you as an officer, man. And I need the truth, and the truth will save you. I need the remaining people, I want to get them arrested, because that is my position. Anybody that will commit in our land, not our land, in any land, by the grace of God, when I get there, I'll get the person. You get my point? So I want to tell you, I want you now to tell me the remaining people. This ACG, Hunter Group of Nigeria, talking to you. And you are civil defense, or position 1 star. Ọkụ nọ n'afọ unu n'afọ ndị Naijiria ma onwe ha ma onwe ha ka ha si ebunye onwe ha egbe na-atị ya na atị nghọtago n'ezie n'ihe Duncan Mighty kwuru na watch ya Duncan Mighty watch ya ihe niile na-abụrụ ha egwuregwu. Because of what? It was no to one Nnamdi Kanu dị na no to Nnamdi Kanu dị na because of what? He was able to find an entertaining means to send message to his brothers. Simple. So there's nothing you can tell me. There's not entertainment that's on top. There's nothing. There's nothing. There's nothing you tell me. So it's high time. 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 Ndị na-eche na Nigeria ga-alụ ọgụ mgbe Nigeria dị mma ọhụụ na generation anyị dị with generation dị Chineke wisdom. We will dispute all of you theories by telling you guys that we shall get strength. Yes, that we are not looking for your portfolios, but Biko, stop killing South and Southeast. All of you in power. We kill Oleana Boya Okowa. I only need all of them. All of them they involved. Buru. People, Oleana Bonka. Oleana Boya. Oh. He gave you Oleana Bonka. Those are their name. I want one of their people. I want that. No man has seen. Ebe ka m ga-akwụsị ya ọmarọ name of their governors ọmarọ the name of their governors ọchọkwa ịma ọ ndị ahụ niile bụ ndị inyere aka promote ha n'egwu mefe agafa share their platform support her in different many places but today you see how they sound. Ekene m unu bụ ndị Igbo ndị ọma na-ege m ntị na-ekene onye ukwu na-ekene onye nta onye na-ezitere unu ozi a bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ka anyị fụkwanụ n'ụtụtụ echi nke a bụ nke ngosi unu maka Ifeanyi Ubah ji bọọlụ na akwa esere isi ya na-atụrụ ụmụnna anyị ka ndị na-awụpụrụ ọkụkọ nri a na-azụ ya bọọlụ ka a na-azụ na ọ bụrụ ego bọọlụ ka a na-azụ na main road ndị mara na-azọ bọọlụ ofu mkpụrụ bọọlụ ịzọta gịnị gị ji eme the same akwa ị ga-atakwana ndị be anyị ụta ị ma ataghị ụta maka na agụụ ọkwa kọndishọn butere crayfish obendo mana ọ na-abụ mfụcha ndị be anyị nọ n'obodo oyibo bụ ndị na-agba mbọ
rinne a na-apaki ego ha ga-eri na-apaki ego ha ga-eji tụ kọntena. Village ha adịghị develop, their people are hunger, and many people are there trying to make sure they build their own mansion to control and become a landlord. Landlord ima that na ima bunata ụwa ga anwụọ. Ibugodi landlord ima mi ga enjoy. Na anyị chọrọ na-enweta freedom. Ọ bụrụ na ya gba anyị tikọ aka ọnụ ma Igbo World Congress, Ohaneze Youth, those people that are using the name of Igbo to make money around the world, if you people do not stand, otu ahụ isi ruo na ka ga-esi kuribe very soon. Mark my word. Oh, maybe going before now, boys. Oh yeah. Oh, maybe going before all the rich people. Before now, but na live before no where's he went. And don't you be even in an equal queer no game for the chain on my me. Now marking the date of 40 days. Come what hearing kem. After 40 days, if you name in Igbo land. Or man do 40 days self. You got fear name in Igbo land. I know to I can get now gone here. No be bago. In on American, maybe run on American do two face and then cause on in a merchant ali we brew one of Burahin on him. Otako se mia. Otako geshede. Ndi medium we bobo otako ashimia. I know when the merchant say no one obodo ibo mgbe ha na-eme na manatazi. Unu nata una noroko ogbenye. Ọ bụrụ na the wise una talk about any politician. Unu nwa bụ ndị ji ego maka na anyị nwa na nwa anyị nwere nke anyị nwere. Anyị ready to die just like that. Mana unu nwa nwere ụmụaka nwere obodo claim unu nwe obodo. Unu enwekwa obodo the ọchịchị na-achị ịba street gangs n'aka na. Ana ọ ba ha n'aka ọkwa mkpetarizin. Ndewo na ụmụnne m ka chi fonu Chukwu gọzie onye ọbụla. Ndewo. The terrorists, they aid and abet terrorism. Yo, I don't have to sugarcoat it. I'm saying it just the way it is. Whoa, yo, polarization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want polarization. When it's all Islamization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want them at all. They undermine kingdoms and they stole emirates. They destroy kingdoms and they build caliphates. Ilorin is gone, Sokoto is gone, Down is gone, so many places are gone. Their target is now Biafra land. But we are saying that it's impossible. Biafra land is untouchable. Biafra land is incompatible. We shall defend Biafra land to the last drop of our blood. Sure, Biafra land is our heritage. Biafra land is our ancestral land. We refuse to give it up to any blood-sucking demons. Oh, colonization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want colonization. But it's all Islamization. We don't want their invasion. We don't want their destruction. We don't want them at all. They come with food and we say no. They keep on and we say no. They are now importing killers to come and force us out of our land.